Ndewo na ụmụ Igbo, ndewo na ndị ọma. Afọ m bụ Amakekwo. Abụ m ofu onye n'ime unu so na ndị na-akwado ntọala ọdịnala na omenala Igbo. Ndewo nụ. Taa bụ 28 May 2025 n'ọgụ afọ ndị bekee. Ọgụ afọ Igbo. Anyị nọ n'ọnwa anọ. Dịka ọrụ eze nri si wee na-agụ ọgụ afọ. Na-adị lotakwanụ na mba dịkwa iche iche n'ala Igbo nkwe ka fa sikwa agụ afọ na ihe dị iche fa na-akpụ ya fa ncha dịkwa mma maka Igbo bara ụba. Ndewo nụ. Tata bụ Nkwọ n'izu Igbo. Anyị ekene kekele ụwa, anyị ekene okike na mmụọ niile ya na okike na-alụ ọrụ. Anyị ekene mmụọ niile na-eche anyị Igbo, na-echekwazi anyị niile ebe ụmụ Igbo bigasị. Anyị si na-ekenekwa mmụọ niile anyị na-aba iwe bi ụwa, na-ekene chi anyị, na-ekene agwụ anyị, ferikakwanụ mmụọ niile nọnyela anyị ekene. Ndewo nụ. Anyị si aja anyị Igbo n'ikuku Nkwọ, ya biko kupụla anyị aja ife niile dị n'ala Igbo, ya kupụla anyị ndị ajọ mmadụ, ndị na-eme nsọ anyị, na-emelụ anyị, na-egbu mmadụ, na-atọ mmadụ, yi akwa dibịa si na fa bụ dibịa na fa bụ pastọ wee nọ n'ala Igbo wee na-emelụ anyị. Anyị si ikuku Nkwọ na aja anyị Igbo chụnye fa, chụpụta fa ebe niile fa nọ, ebe niile fa zọ, gbaa afọ ọtọ ka fa pụta ife ka anyị malụ ndị bụ ndị. Ndewo na ụmụnne m, ndewo. Nkụzi nke taa bụ ife dị iche na ọdịnala na ụka ma Islam. O nwere ndị na-adị na-ezi m ajụjụ na inbox na-asị m fa ga-emenwu ọdịnala na ụka, fa ga-emenwu ya, emekọnwu ya ọnụ, ya ịkọmbine ya. Fa ajụkalịa m ya, nsị ka nkọwakwa anya, ka m kwukwe anya, ka m si wee ghọta nakwa ka m si ma. Ọdịnala na ụka abụrụ ofu. Ọdịnala bụ tradition, ụka bụ religion. Ọdịnala bụ usoro ndị be nna gị na ndị be unu si eme ife, si ebi ndụ fa, si ghọta ife dị na mmụọ, na-eme ya o wee baa alụfa. O degova mebele ya. Ọdịnala dịbala ole hundreds of years tupu ụka abịa. Ọdịnala abụrụ sọ ife ndị gboo na-eme. Ọdịnala bụkwa maka anyị si ebi ndụ anyị. Ọdịnala bụ ntọala anyị bụ ndị Igbo. Ọdịnala Igbo tupu ụka abịa ka anyị si ebi ndụ anyị. Mmadụ bịala ụwa maalụ na mmadụ nọsi ụwa na ọ na-adị pụọ. Ndị be anyị ghọtalụ na mmụọ na mmadụ na-enwe mmekọ, na-akpakọrịta ụka, there's communication. Na o nwere uru ndị dị ndụ na-egbolu ndị nọ na mmụọ, nwee uru ndị dị na mmụọ na-egbolu ndị dị ndụ. Na ndị dị ndụ na ndị nọ na mmụọ na afa na-emekọrịta, they communicate, they relate. Maka na ka mmalụ ya atụ, ọ na-adịbụ enwe nsogbu n'ọdịnala na obodo unu na obodo anyị. Ọnwa dịka ife na-aya mmadụ, na-aya ndị mmadụ, ị ga-afụ na ọ ga-enwe onye ewepụtara na mmụọ, a ga-ezi ozi na mmụọ si anya na ụmụ ife ọ ga-eme nya, dịka o jee n'ọfịa nya kpata akwụkwọ dị otu a, nya arụ ọnya, nya menye otu a, menye otu a, na onye ndị mmadụ na ọ ya adị mma. A na-eme ya, ọ baala anyị ndị gboo wee ghọta ya. Nya ndị nọ na mmụọ na-akọwala anyị, na-agwa anyị ife na ka anyị si ebi, ma ife anyị na-aghọtara ọ na ife ka anyị ga-esi mee ka ndụ anyị dị mma. O tego ọ dịba. Ọ bụrụ ọsọ na ọdịnala Igbo, ọ nwere ọdịnala na-enwere ya ma South America ma North America. Fa nwesịrị ọdịnala nke fa, enwesịrị ya nye ọ bụrụ ọsọ nke anyị. Nya efo na
ọdịnala bụ ka anyị si ebi. Ọdịnala dị organic. Ọdịnala abụrụ mmadụ nakọta asị gị ochie onwe ya ma obodo agbakọ chie mmadụ dibịa. Adị echi dibịa or a priest, adị echi ya n'ọdịnala. Ọ na-ama ama. Ọ bụrụ ife na-eme election, ewepụta onye ga-abụ a priest n'ọdịnala ma onye ga-abụ dibịa. Mba. Ọdịnala dị organic. Ọ emerge organically. Ọdịnala. Ụka adịrị otu anwa. Ụka bụ na Islam bụ ife ndị mmadụ gbakọrọ ọnụ welu mekobe welu si n'otu a ka ife si wee dị, n'otu a ka fachọ ka ife wee dị, wee dobe iwu dị na ya. Ndị na-eje ụka wee na-eso usoro anwa. Nya ụka bụ society, religion, bụ religion bụla society. Otu a ka ọ dị Islam. All man-made. Yes, all the manufactured, all the artificial, all society or organization. Ndị mmadụ na-abanye ya. Ọ dịrị organic. Mana ọdịnala dị organic. Ọdịnala emerge organically. Echi nweta purity. The closest you get to purity bụ organic, true organic. Common sense. Nya ọdịnala ka dị closer to Chukwu anyị na-achọ ma anyị na-ekwu maka ya n'ụlọ ụka ma n'Islam. Ọdịnala ka dị closer to Chukwu maka ọdịnala dị pure, ọdịnala dị organic, ọdịnala dị adro created, or emerge organically. Mana ụka na Islam, the created, the manufactured, ọ ndị mmadụ gbakọbara ọnụ wee dobie. Asụrụkwa m na ọ nwere ife dị mma na ndị na-eje ụka. Ife dị mma dị ya maka na n'ụka a na-akụzi isi ụmụ ife. A na-akụzi ife bụ iwu dịka 10 commandments. A na-akụzi ndị mmadụ imekwa otu a na ọ dịrọ mma, ime otu a na ọ dị mma, na ihe eje n'igwe n'ime ya. Ndị ụka, otu ndị ụka kafa si akụzi ife dị mma. Nye onwe ife dị mma n'ụka, mana iji ebe ụka ijela onwe ya ụka, ịma n'otu ndị ụka, no society ka ije ime ife unu na-eme ebe anwa. Imesikwa ihe na be nna ya imebe ọdịnala, maka ọdịnala bụ your root. Ọdịnala malụ ntọala gị, ọdịnala malụ history gị. Ụka amara ya. Ọdịnala nwa ka esi nwe ife niile gbasara gị na ntọala gị, na ife ndị bụ unu na-eme ka fa si wegata ife dị na mmụọ o wee baa alụfa. Ọ na ọdịnala ka ị ga-enweta ịma nweta ya na Christianity. Nya ọ dịkwa m ka mazaga nye ajụjụ. Ị ga-emekọ nwụfa na abụọ. Ị ga-emekọ nwụfa na abụọ ọnụ maka ọ bụrụ ofe ife. Ije ụka fasị ga-eje na emezina ife dị n'ọdịnala. Ịma na ọ bụrụ ezigbo nkụzi. Maka na ụka abụrụ root. Ụka dị adopted. Ụka dị manufactured by man. Ụka abụrụ anyị abụrụ ndị gboo, abụrụ nke anyị. Anyị sobelo ụfọdụ n'ime anyị na-eme ife ndị ụka. Asịrọkwa m na nwere ife dị mma ya. Mana ịma nsị m ntụfuo my root. Mebe ife na-abụrụ my root. Ọ dabara, ọ bụrụ ezigbo nkụzi. Ụka kwesịrị ịdị na-akwado ọdịnala. Ije onwe reverend si ga-emene culture gị, ga-emene tradition gị. Ma na ọ da akụzilu gị maka ọ masị gị tụfuo ọdịnala maka afa gị bụ ọdịnala. Ị na-aza afa gị, afa nna gị, afa nna nna gị ọdịnala. Ani be nna gị ọdịnala. Ka esi ke ife na be nna gị ọdịnala. Ka esi akwa ozu na be nna gị ọdịnala. Ka esi anụ nwaanyị. Ka ife niile bụ gị. Ka esi tụọ ime gị. Ka nna gị si wee je nụta nne gị mee ego. Atụọ ime gị amụta gị. Agụọ gị afa. Akpọọ gị Nweke, Nworie, Nwafọ, Nwankwọ ọdịnala. O nwere ka ụka gị sisi gị ga-emezi n'ọdịnala. Ụka ọbụla si gị emezi n'ọdịnala abụrụ ezigbo ụka. Ọdịnala bụ your identity, bụ your root. Ọ nke gị.
ya ị ga-eme iwu ka ọ bụ na ị ga-eme ọdịnala ịma mgba keke ịma nsị m ọdịnala afa gị bụ gịnị Chiebuka Chiamaka Chidimma afa nna gị afọ ụmụnna gị na-aza bụ gịnị ụmụ dike ụmụ ọra ụmụ anyanwụ ụmụ mmiri ụmụ eze ọdịnala ka ọ bụ nọ so ife niile bụ gị ntọala gị ruo otu gị bụ ọdịnala o nwere ka ịma nsị m ọdịnala ịma mgbatị ya n'ọsọ ị na-abịa nna gị zụ ụkwụ naanị ọdịnala agọ ịnọdụ ebe agọlọ ọjị ete anya ọdịnala ịma mgbata nwunye n'ọsọ ịnwụsị ebulu gị na-abịa nna gị jee omenala ọdịnala aja n'izi gị na be ndị ụka ebulu gị na village jee ibi isi obodo oyibo ebunata ya nwa ebunata ya ozu bịa na ya na be nna gị nke ebe a ọdịnala ịma mgbata nwunye n'ọsọ onye ụnụ aghọgbuzina onwe unu ị na-eje ụka jee ụka dị mma ụka dị mma ebe ụka gbọtala dịkwa mma a na-eje enwe obi aṅụrị ebe ahụ ụka na-akụzi nsọ anị n'ụdị nke fa na anyị eje nwa ụka na-emekwa ọdịnala mana nke ọ bụla ị na-eme kwụba aka ya ọtọ pụrụ n'eziokwu na-asọ nsọ anị ịmana ya bala ya ichetakwa na ibisie ndụ ya bụrụ nwa Igbo ụka sịkwa na ị na-eje n'igwe ọdịnala si n'ọbe ndị ichie ka ị ga-eje ọkwa ife dị iche mana ị na-ebiro ya n'ezigbo ndụ na-asọ nsọ anị mgbe ị nwụzi alụ efu ebe ị nwetara onwe gị ma ọ zi na eluigwe ma ọ be ndị ichie ka ị ya afụ onwe gị mana emebikwa na emebi ejekwa na ndị ụka sị gị jee emebi ife dị na be nna gị n'ọnya na-egbu gị ejekwa na ụdị ụka imerụ anya ịma na imelu anị imerụole anị ijezi be ndị ichie ga-enyekwa ya nsogbu ị nwezikwa ike mgbasa ibisielu ndụ mechizi anya ikolo ekolo mmụọ ya ekolo ekolo ndewonu maka na imebila ọdịnala ya ndewonu ụmụnne m ọ ga-adịlụ nwoke ma ọ ga-adịlụ nwaanyị mma ọ ga-adịla anyị niile mma na eke na orie na afọ na nkwọ ụmụ Igbo a sị m onye ọbụla bụ nwa afọ Igbo na-akwado ọdịnala omenala Igbo na-asọ nsọ anị na ọ ya adịla ya mma ọ ya adịla ezinụlọ ya mma ọ ya adịla ụmụ ya mma ụmụ ya mma ife niile unu tinyere aka bụ ife na-eweta agamniru na udo na ọṅụ na ọ ya aga na eke ọ ya aga n'orie ọ ya aga n'afọ ọ ya aga na nkwọ ndị awọ na ụmụnne m mgbe ọ ya adịnụ mgbe ọzọ mgbakọ mesịanụ